Ndị isi otu jikọtara ndị na-arụ n'ụlọ mgbasa ozi redio telivishọn nakwazi elu nkwago na mpaghara South East bụ otu akpọrọ RATTAWU gara n'ihu wee kene Gọvanọ Chukwuma Soludo maka ịkpọlite onye otu ha bụ Sir Obidiegwu dịka Managing Director nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS. Otu a gosipụtara obi nnabata mgbe ha kpọtụrụ Sir n'iru ọrụ ya dị n'Awka. Kere akụkọ nke ọha n'uju. N'okwu ya ka osote onye isi nke RATTAWU South East Zone Prince Emeka Kalu onye nke du ndị otu ahụ wee bịa ka ọ na-ekene Gọvanọ Soludo maka ịhụta Chido dịka onye kwesịrị ekwesị ịnọ dịka onye isi ABS, kọwapụtara olileanya o nwere n'ebe Sir nọ ịrụpụta ọrụ atụrụ anya n'aka ya. Prince Kalu gakwa n'iru kwuo n'ebumnobi ha ji bịa ya bụ njem bụ iji wee gosi onye isi ụlọọrụ ABS ndị isi arọpụtagasị n'otu RATTAWU na steeti, national nakwa chapel ka o wee nwee ike mara ha ma yọkwazịa nkwado ya na mmekọrịta ABS. Na nnabata ya ka onye isi ABS bụ Sir kenere ndị otu ahụ n'igosi onwe ha ma kwekwazịa nkwa na ọ gaghị agharị. Ọ gakwa n'iru wee chetara ha na ọchịchị na ugbu a bụ nke gbadosiri ụkwụ ịhụ na enwere ọganiru na ndụ ndị mmadụ na steeti a ma dụkwazịa ha ka ha na-arụkọ ọrụ dịka ofu otu ma kwukwazịa na ịdị n'otu bụ nke na-enye aka iweta udo na ọganiru. Ndị nọ iji nabata ya bụ ndị otu bụ ndị isi ụlọọrụ ABS, onye National Woman Leader nke RATTAWU bụ Comrade Viola Ibe, onye National Officer South East Comrade Ifeanyi Sunday nakwa onye isi RATTAWU nke steeti a bụ Oriakụ Morinstone Enujioke nakwazi ndị ọzọ dị iche iche site n'Awka. Abụ m Blessing Uchendo maka akụkọ ụwa ABS.